Igbo ekele m unu. Ana m anabata unu n'akụkọ ụwa nke ụbọchị taa bụ nke a na-ewetara unu site n'isi Mbido TV. Aha m ka bụkwa Maazị Ejom Ikechukwu Samuel. Ngwa gerenụ ntị n'akụkọ ụwa ndị anyị ji bịa n'ụbọchị taa. N'ihe gbasara egwuregwu bọọlụ ka Champions League, onye ọbụla na-enwe olileanya dịka otu egwuregwu bọọlụ dị iche iche bụ ndị ka fọrọ na ya bụ asọmpi ka na-enwe olileanya ibuli ya bụ iko. Cheta na Premier League nakwa ligi ndị ọzọ dị iche iche bụ nke a gbacharala bụzi na Champions League na onye ọbụla n'obi. N'egwuregwu bọọlụ dịka otu egwuregwu bọọlụ Liverpool maburu iko Premier League, ndị Real Madrid maburu La Liga, n'otu aka ahụ Paris Saint-Germain amaburukwala iko asọmpi ndị France site n'iji otu ọkpụ goolu mere Saint-Étienne n'egwuregwu bọọlụ ha gbara ụbọchị Fraịde izuụka gara aga. Ya bụ egwuregwu bọọlụ Kylian Mbappe merụrụ ahụ bụ nke ọ gbara mbọ iji hụ na o nwetara uru ọzọ na ya bụ egwuregwu bọọlụ, mana o mechara dịka ya bụ egwu coronavirus mere ka akwụsị ya bụ asọmpi n'oge gara aga. A chụpụrụ Leo Perrin bụ onye merụrụ Mbappe ahụ dịka Neymar nyere ya otu goolu dịka ha ji nweta ya bụ mmeri. Mbappe bụ onye mechara were mkpara ruru ụkwụ ya gaa tụkụrụ ala na-atụ egwu na ya bụ ahụ o mere nwere ike ime ọ gaghị agba asọmpi Champions League mgbe ha na Atlanta ga-ezukọ n'ọnwa Ọgọst. Ahụrụ Mbappe dịka o ji mwute oge ewepụrụ ya. Ahụkwara oke mkpa ọ dị ịgba Champions League, mana ọ gaghị eso agba ya bụ egwuregwu bọọlụ kemgbe a ga-ezute Atlanta ma ọ bụrụ na ahụ esighị ike ruo oge ahụ. Coronavirus erutela na mpaghara Afrịka niile dị iche iche dịka a natara ozi na o rula Western Sahara. Dịka ọ dị ugbu a, ndị ngalaba World Health Organization bụ ndị kwupụtara nke a n'akara Twitter ha na ya bụ ọrịa coronavirus ezuola mba Afrịka niile, wee yọọ ndị Afrịka ka ha gbalịsi ike ịhụ na ha wepụtara usoro dị iche iche iji chekwaa ahụike ha iji belata nkesa na mfesa ọrịa coronavirus n'Afrịka. Western Sahara bụbu mba ọrịa coronavirus na-erutebeghị n'Afrịka ekwuola na mmadụ 4 ebutela ya bụ ọrịa coronavirus na mba ahụ, n'agbanyeghị na mba Morocco na-ekwu na ụkpụrụ ha dị iche iche na ngalaba African Union na-alụtara ha ọgụ na enweghị otu onye bute ya bụ ọrịa na mba ahụ, dịka mba ahụ dị nke ruru 55 si n'otu aha. Ka ọ dị ugbu a, ihe karịrị mmadụ 175,000 ebutela ọrịa coronavirus na mpaghara Afrịka, ebe o gburule ihe ruru mmadụ 15,000 dịka ngalaba World Health Organization si kwuo ya. Ha kwuru na nchọpụta na-egosi na ọnụọgụgụ ndị butere ya bụ ọrịa coronavirus n'Afrịka na-arị nwayọọ nwayọọ dịka a na-adọ ha aka na ntị na ya bụ ọnụọgụgụ na-arị elu n'Afrịka. N'ọzọ, ihe ruru 624 ebutela ọrịa coronavirus ọhụrụ na Naịjirịa. Nke a mere ka mmadụ 41,804 bụrụ ndị butere ya bụ ọrịa na Naịjirịa, ebe ya bụ ọrịa ataala isi mmadụ 868 dịka ndị ngalaba NCDC si wepụta ya. NCDC agwala ndị Naịjirịa ka ha jiri usoro niile e nyere ha kpọrọ ihe iji hụ na ha kwụsịrị ikesa ya bụ ọrịa coronavirus na Naịjirịa. Ọrịa shuga bụ ọrịa so n'ime ọrịa ndị mmadụ na-atụ egwu, dịka ọtụtụ ndị mmadụ bụ ndị na-aga ụlọ ọgwụ na-eme nnyocha maka ya bụ ọrịa shuga. Ndị ngalaba World Health Organization ewepụtala usoro dị iche iche ndị mmadụ ga-eji gbasoo iji hụ na ha belatara ibute ya bụ ọrịa shuga, wee kọwakwa mkpa ọ dị ịhụ na ichekwara onwe gị. Akụkọ a na uji ya bụ ka anyị ga-aga nụrụ n'ọnụ otu onye nta akụkọ anyị. Ọrịa shuga bụ nnukwu nsogbu ahụike na-ata ndị mmadụ echiche, tụmadị mgbe ọbụla a gwara mmadụ butere ọrịa. Ihe na-ebute ya n'ahụ mmadụ enweghị ike igweri shuga dị n'ọbara bụ nke a kpọrọ glucose. Ọrịa shuga taa nchara n'ahụ, o nwere ike ibute ọrịa obi, mkpọnwụ ahụ, mkpụ isi, mmebi akịrị ka a kpọrọ kidney failure na ibe ụkwụ onye na-arịa ọrịa ahụ. Nsogbu ọrịa shuga ga-aga n'ihu dịka ndị World Health Organization siri kwuo. Ihe ruru nderi mmadụ 422 na-arịa, n'agbanyeghị ka o siri jọọ njọ. Ọ kara ndị mmadụ mma na ha gbara ihe a na-akpọ ọrịa shuga ọsọ.
mana ndị mmadụ ịgbanwe ka ha si ebi ndụ nwere ike igbochi ọrịa. Lee otu ihe ị nwere ike ime mgbe anyị riri nri mgbadume nke akpọrọ carbohydrate. Ahụ anyị ga-egweri ya ka ọ ghọọ shuga. Mmiri ahụ nke akpọrọ hormone nke akpọrọ insulin na bekee, nke a na-ewepụta na anyịnya nke akpọrọ pancreas, na nke ndị ọzọ dị iche iche bụ nke nyochara ga-ebute ọrịa shuga. Ndị ọkachamara sayensị amaghị ihe na-ebute nke a, mana ha kwenyere na ọ si na ọbara ma ọ bụ nje na-ebute ya bụ ọrịa bụ nke na-eru n'ọwọ nke akpọrọ sel n'ọrịa shuga. Ọ dị mma ka onye ọbụla gbara ya ọsọ dịka ndị dọkịta na-ekwu. Ha na-ekwu na ọ bụ eziokwu na ya bụ shuga bụ ihe ndị mmadụ na-agaghị agbara ọsọ, mana ọ dị oke mkpa ịhụ na onye ọbụla kpachara anya otu o si eji ya bụ shuga na-eri nri. Ọ gara n'ihu wee kọwaa na ọrịa shuga bụ ọrịa na-enye nsogbu maka na o nwere ọtụtụ ihe bụ nke ọ na-ebute n'ahụ mmadụ. Ya bụ ọrịa shuga na-eme mmadụ oke mamịrị, oke ịnyụ mamịrị ọkachasị n'abalị. Ọ ga na-emekwa gị na-aṅụ oke mmiri. Oke ike ọgwụgwụ ga na-agwụ gị, ịta ahụ kwamgbe. Ọrịa ahụ na-enyekwa nsogbu ma ọ bụrụ na onye ahụ enwe ọrịa ọzọ n'ahụ. Ọnya mere onye ahụ ga-ete aka tupu ya ara. Ngalaba World Health Organization kwupụtara mkpa ọ dị iji hụ na onye ọbụla kpachara anya otu o si eri shuga. Igbo, unu anụnanụ nke ahụ si n'ọnụ otu onye nta akụkọ anyị gbasara ọrịa shuga. Ọ ga-adị oke mkpa ịhụ na ị chekwara ahụike gị oge niile. Ugbu a ka anyị ga-anọ n'akụkọ ndị ọzọ anyị ji wee bịa. Onye isi ala mba Amerịka bụ Donald Trump etiela oke okpu gbasara ya bụ ọnụọgụgụ ka na-arị elu na Amerịka dịka mmadụ ruru nde 4 bụ ndị butere ya bụ ọrịa coronavirus na mba ahụ. N'otu aka ahụ, ọ kagburu ọgbakọ ya na ndị Republican gara inwe maka iji hụ na ya bụ ọrịa coronavirus abụghị nke kasasịrị n'ọgbakọ ahụ. Akụkọ a n'uji ya bụ ka anyị ga-aga nụrụ n'ọnụ otu onye nta akụkọ anyị. Onye isi ala mba Amerịka Donald Trump akagbuola ọgbakọ ukwu pati Republican chọrọ ime n'obodo Florida. Trump sị na ọ bụ maka mgbanwenye coronavirus na-agbanwenye mere eji nwegharịa ntụgharị uche a. Trump sị ọ bụghị oge dị mma ime ya. Ọ sịkwa na a ga-akwụ okwu ekwesịrị ikwu n'ọgbakọ ndị ọzọ na-abịa, nke na-abịa dịka ọnụọgụgụ ndị butere ya bụ coronavirus gafere nde 4. Otu ihe kwesịrị ime n'ọgbakọ bụ ibunye Trump ọkọlọtọ pati Republican ọ ga-eji zọọ ọkwa onye isi ala. Ọ bụ ebe a ka ekwesịrị imebi ya n'obodo ọzọ dị na mba Amerịka ka a ga-anọ mee ihe yiri ọgbakọ, mana ọ gaghị agafe ọkaracha ụbọchị. Trump wepụburu ọgbakọ gawa obodo Jacksonville na Florida dịka aka na-achị North Carolina bụ onye pati Democrat siri ọnwụ na ọ ga-aga achịbi ndị na-agbasi ọgbakọ ahụ maka na iwu etinyeghị ihe ọbụla banyere ọgbakọ ndị mmadụ n'ihi coronavirus. Onye isi ala mba Amerịka bụ Donald Trump agwala ndị mba ha na ha kpuchie ihu iji hụ na ha gosiri na ha na-akwụ nche na-akwadokwa ụzọ dị iche iche ewepụtara iji gbochie ọrịa coronavirus dịka ọnụọgụgụ ndị butere ya bụ ọrịa ka na-ala elu. Ọ nabatakwara na ọrịa ahụ abụghị akụkọ ifo dịka ọnụọgụgụ ndị butere ya nakwa ndị nwụrụla site na ya bụ ọrịa ka na-ala elu. Trump eyighị ihe mkpuchi imi oge ọ na-ekwu nke a, mana ọtụtụ ndị mmadụ ekwupụtala na ya bụ nwa amadi na-agba mbọ ịhụ na ọ lụsara ọrịa coronavirus agha dị ukwuu na mba Amerịka. Igbo, unu anụnanụ nke ahụ si n'ọnụ otu onye nta akụkọ anyị. Ugbu a ka anyị ga-anọ n'akụkọ ndị ọzọ anyị ji wee bịa. Ndị na-anata ụgwọ ọnwa penshọn emeela ngagharị iwe n'Imo steeti maka ụgwọ ọnwa a na-akwụbeghị ha kemgbe ọnwa ole na ole gara aga. Ọtụtụ n'ime ha kwupụtara mkpa ọ dị iji hụ na a kwụrụ ha ụgwọ maka na ya bụ gọọmenti abụghị nke na-emegharị ahụ iji hụ na a ga-akwụ ha ya bụ ụgwọ. Ọtụtụ ndị mmadụ n'ime ha bụ ndị kọwara mkpa ọ dị si na ebe ahụ bụ ebe ha si enweta ego ha si azụ ezinụlọ ha. Ndị ọrụ oyibo larala ezumike nka n'Imo steeti mere ngagharị iwe maka ụgwọ ọnwa gọọmenti ji ha. Ndị okenye ahụ pụtara n'igwe n'ihu obi gọọmenti dị n'Owerri n'ụbọchị Tuzdee na-eti mkpu maka ihe karịrị ụgwọ ọnwa 4 gọọmenti steeti ahụ ji ha. Otu onye n'ime ha metụtara bụ nwa Olebara kwuru na kemgbe Maachị ruo ọnwa Julaị gọọmenti akwụbeghị ha ụgwọ ọnwa. Olebara kwuru na naanị pasentị ndị ọgbọ ya dị 30 bụ ndị ego ha karịrị akarị ruru
150,000 bụ ndị akwarala ụfọdụ ego ha. Ọ gara n'ihu wee kwuo mkpa ọ dị ịhụ na gọọmenti sepụrụ aka na ihe niile ga-egbochi ha ịkwụ ha ụgwọ nwa. Otu onye ọzọ kwuru na maka ụgwọ ọrụ ahụ bụ otu ha si ahụ na edezuru obodo bụkwa ihe dị oke mkpa na gọọmenti steeti dị iche iche ga-akwụ ụgwọ nwa eji ha ka ha nwee ike were ya zụọ ezinụlọ ha. Otu nwaanyị kwuru na ihe mere a bụ ihe mere ha na-eji ewesara gọọmenti iwe mere ka ha ji wee mee ya bụ ngagharị iwe taa. Ọ kwuru mkpa ọ dị ịhụ na akwụrụ ha bụ ụgwọ n'oge. Igbo, ebe a ka anyị ga-agatụ n'ebere ezumike. Unu agakwala ebe ọbụla, ọ ka bụkwa akụkọ ụwa n'Isi Mbido TV.